Ọ nwụrụ n'obodo bụ maka love. Onye ọ nwanne mpa gị ka mpa gị na onwe ya onye ka ọ bụ to you? Ọ nọkwa ebe o nwere ike ọ ka ṅụkwugo bọtụlụ ịtọ. Ọ na-apụpa ka Machukwu asị m na ya na nwunye di ya na-aza azọ. Anya n'ikpe ka mkpe n'ikpe na mma ekpe nwunye ọ na ihe ọzọ. Nwachukwu ma nọkwa ya mma mma ekpe nwunye nwa ya dị ebe a na ọ gịnịkwa Nancy? Hello, Nancy. Hello, mo. Eh? Mo dị mo. Nancy, ọ gịnị ka ị na-etiri m afa? Mo nke m. Ka ihe ọ? Kedu ebe ị nọ? Kedu ebe ị nọ? Ana m achọ customer, ka ihe ọ? Ị na-achọ customer. Ngwa ngwa. Were godo ọsọ bịagodo na nke mmụọ ka. Ana m ebipụta ahụ ebe a. Isi na-eme gịnị? Bịa bịaba na nke mmụọ ka. Bịaba na nke mmụọ ka. Ana m ebe a ebipụta ahụ. O. Nancy! Nancy! Nancy si na ọ na-ebipụta arụ. Ke business ọ na-eme? N'ego onye? N'ego onye? N'ego m? N'ego m kwụ na-ebipụta arụ. Nancy! Nancy, chele ke ebe isi akwa yi. Ama ama na obodo ya na-eche. Ọ na boutique anyị. Egbukwa gị ihe na boutique, ba na my shop. Wegacha designer, wey yi up and down. Imego ni na-arụ? Anyị na-celebrate Valentine taa na. Ị na-esebete onye? Taa Valentine na nsị ka m kpọọ gị ka anyị celebrate ebe a. Beta bụ onye? Ịmaghị nwoke anwụ n'obodo oyibo maka love. Ọ nwụrụ n'obodo oyibo maka love. Ihe na-akwụ ozi ebe a. Ọ nwụrụ n'obodo oyibo maka love. Ihe na-akwụ ozi ebe a. Ọ mpa gị ka nwanne mpa gị bụ ihe a. No, no, onye nwụrụ obodo oyibo ị na-akwa n'ebe a, ọ mpa gị ka nwanne mpa gị. Onye nwụrụ nwunye maka ndị be ha. Love na ọ love ụmụnne ya ka ọ na love gị. Ị na-apụọla. Iwe ba na my boutique wee chịlụ designer up and down. Ị na-amara ego n'ihi na-arụ. Wee gba na-akwụ ozi ebe ọ na-eripụta arụ. Eh? Maka chike mụ na gị before mmechi anya mepe kịta nnọọ ọ bụ na iri shop ifu akwa kịta. Run. Nye gị ebe a kịta na ndụ. Onye na-afọ mmadụ ihe o. Nna adịghị adịghị onye a ọ na-akatụ m aka na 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 sisi na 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 ọ na-evọnta na ọ nwụrụ n'obodo ego. Olugbo gba nri nke ebe a na-eripụ nri. God have mercy upon us. Imagine na igbu ọkwa na-eri ebe a. Na igbu ọkwa na-eri si na maka na Valentine na ọ nwụrụ n'obodo na ọ nwụrụ maka love. Ọ na maka love ọ nwụrụ ya? Ọ bụ Jizọs ọ nwụrụ ya? Nwoke mmadụ nwụrụ maka ndị mfa. Eziokwu mana nke ị na-achọ. Ọnwụ ya dị. Ya ka ihe na m ego ife olinu. Onwe ife iri. Nke bụ onwe ihe mfụlụ ililu. Ọ bụrụ onye be ka ọ bụ. Onye bụ onye, onye bụ onye. Onye nwunye gị bịa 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 mekwa ife olilo. Oligokwa maịmaị. Bọnsụ ọchata ka ịtụfelu mfụ ebe a. And emetụgo bọnsụ a aka. Ọ bụrụ onye bisi aka o wechi yakwa azụ. So ị ga-akwụ ụgwọ bọnsụ a. Lee n'ife ọṅụ, ọ ṅụsigo nke a na-aṅụ nke abụọ. Origo ofu iko maịmaị. Biko nye m ego. Ihe a niile pụtara m 2400. Chukwu ajụ. Ee, ọga biko biko. Ife na shop gị, ife na shop gị. Mana ọ nwunye ịnụnụ. Nwunye onye alụgo nwaanyị. Ọ nwunye ị ka ọ bụ. Abụ okokporo. Ee, bịakwa, bịa mma. Bịa nye m ego m biko, nye m ego m. Bịa nye m ilu. Ife na shop gị. Ọkwa nwaanyị mmadụ na-eriri onwe ya ife, ịchụnanya. Ebe ịchụnaziri enye m ego m biko. Aka mbụ okokporo alụbeghị nwaanyị onye iwe alụbeghị nwaanyị. Okokporo. Okokporo ka ibe. Mana ịchụ ya kịta ọ naba. Kwụọrọ m nje afịa afịa